Ndewonu, abụ m Amalinze JJ Azị. Biko onye mụ na ya nọ n'ọgbọ bụ Omenka Ọkammụta Ejike Eze, nke bụ onye ukwu Omenka. Onye ukwu Omenka bụ onye isi ndị otu ụwa ndị Igbo. Onye ukwu Omenka, biko nnọọ n'ajụjụ ọnụ anyị. Ndewo, nwoke ọma Amalinze, ekele m. Daalụ nna. Biko, kedu ndị bụ ndị otu ụwa ndị Igbo? Daalụ. Ụwa ndị Igbo bụ otu ọrụ ha bụ ịkwalite asụsụ na omenala Igbo. O nweghị ihe ọzọ ụwa ndị Igbo na-eme na-abụghị ịhụ na asụsụ na omenala Igbo na-aga n'iru dịka asụsụ ndị ọzọ. Na daalụ. Amara na o nwere ihe mmemme na-abịa n'ihu. Kedu ihe bụ ihe ahụ ndị otu a na-akwadobe imenụ? Ihe anyị na-akwadobe ime n'ụwa ndị Igbo bụ nzukọ zuzugbe nke ụwa niile, nke ga-akpọkọta ọnụ ọtụtụ ndị odee, ndị ọkammụta, ndị aka siri ike na ihe gbasara asụsụ na omenala Igbo, ka ha gbakọta ọnụ n'otu nzukọ a wee tinye ọnụ n'okwu ịhụ otu asụsụ Igbo ga-esi wee na-aga n'ihu. Ndị ọkammụta dị iche iche si mahadum dịgasị na Amerịka, na Canada, na Nigeria, nakwa ebe ndị ọzọ etinyego akwụkwọ maka ya bụ ọgbakọ nke a ga-eme na Nọvemba, dị mkpụrụ ụbọchị 27 ruo 28, 2020. Nna adeje maka ka isi zama ajụjụ, mana a na-ekwukarị maka asụsụ na omenala ndị Igbo. Biko, kedu ebumnuche ndị otu a n'iwepụta ihe gbasara asụsụ na omenala Igbo ka ọ na-adị elu? Ndewo. Ebumnuche anyị bụ na anyị ga na-eme ihe nchọcha dị iche iche nke ndị bekee na-akpọ research, wee na-edepụta ya edepụta, na-etinye ya n'akwụkwọ ọgụgụ dị iche iche, ma ndị a na-agụ na mahadum, ma ndị a na-agụ n'ụlọ akwụkwọ ndị obere ndị ọzọ, ma ebe a na-azụpụta ndị nkụzi, ka ndị Igbo niile na ndị ihe gbasara asụsụ Igbo na-adị mma na-agụ ya. Asụsụ Igbo o nwere nsogbu? Ka mara na ụma jụọ ọnụ, ka mara ụma jụọ. Ndewo. Ijikwa eziokwu, onweghịkwa na asụsụ na-enweghị nsogbu nke ya. Asụsụ Igbo anyị nwere ebe o riri mperi, mana ihe o jiri ya mperi abụghị na asụsụ na onwe ya, na anyị bụ ndị Igbo na onwe anyị, otu anyị si wee were asụsụ anyị. Onye kwere ya bụ otu ihe ndị ụwa ndị Igbo na-agba mbọ ka anyị tụgharịa, maka na a sị na onye kpọọ ọba ya mkpọkọrọ, agbata obi nwere ya kpụrụ ahịhịa. Anyị chọrọ ka ndị Igbo niile na-asụ Igbo, ka ụmụaka Igbo na-asụ Igbo, maka na ọ bụrụ na ụmụ anyị anaghị asụ Igbo, asụsụ anyị ga-eso n'asụsụ ndị nwụrụ anwụ, mana Chineke agaghị ekwe ka ngwere gbaa ajị. Nna dije, biko kwa, ọ nwere ihe i kwuru mgbe gara aga, i kwuru maka Igbo zuzugbe. O nwere ya na-akpọ ya zuzugbe, na-anụkwa Igbo izugbe. Ọ gịnị bụ zuzugbe ma ọ bụ izugbe? Asụsụ ọbụla, asụsụ mba ụwa niile na-enwe olundi. Olundi bụ ya bụ, ọ bụrụ na ị bụ isi Enugu, dịka nwa bụ onye Udi na Enugu, otu anyị si asụ Igbo na otu onye si Imo maọbụ Anambra maọbụ Ebonyi si asụ nwere ike dịtụ iche. Ya ndị ọbụla nwere olundi ha, nke ndị bekee na-akpọ dialect. Mana a na-enwezi nke jikọzilụ obodo niile ọnụ, mba niile na-asụ ya bụ asụsụ a, nke a ka a na-akpọ izugbe, ya bụ standard. Ya bụ na ịbịa n'Igbo, anyị kwuo asụsụ, anyị kwuo maka Igbo izugbe, ihe anyị na-ekwu okwu bụ ihe ndị bekee na-akpọ standard dialect. Ọ ụdị a ka a na-akụzi na mahadum, ụdị a ka ị ga-anụ na redio, ụdị a ka ị ga-ahụ n'akwụkwọ akụkọ dị iche iche. Ọ bụkwa ụdị a ka m na-asụ ugbu a, maka na ọ bụ na nsụba ka anyị si asụ n'Udi, ọ ya dị iche.
izugbe bụ nke a na-asụ ka onye ọbụla ghọta. Nkawa ya kawa maka maka isi na ọ bụ ya ka eji akụzi na mahadum na ọ bụ ya ka eji ekwu okwu na redio anụmanụkwa ya dịka na mba Amerịka ebe anyị nọ enwere Southern dialect nwekwa Ebonics nwekwa asụsụ ndị ọzọ mana ha na-akọ akụkọ na redio maọbụ na TV onyonyo TV na o nwere ụdị bekee ha na-asụ dịwaga iche na nke ndị ọzọ ya na Igbo izugbe ọ bụ otu ihe otu ọnọdụ ka ha nọ. Onye bụ ihe anyị na-ekwu mgbe ọbụla ị na-anụ onu ndị na-agụpụta akụkọ ụwa na redio ihe ị na-anụ na-abụ Igbo izugbe maka a sị na Igbo na-asụ n'onu n'onu ma ya kwa ụkwara ọ bụrụ otu. Ka a bịakwa o nwekwara ihe ọsọ nwere ike ịgba ndị mmadụ gharị ọgụ a bụ mmanwụ na asụsụ Igbo ya bụ gụwa ka a ga-ajụ ị ga-enyere aka ka ndị mmadụ ghọta maka ụfọdụ ndị na-asị na ha amaghị asụ Igbo izugbe ọ bụ iwu bụ na onye ọbụla ga-asụ ya. Ndewo, ajụjụ a magburu onwe ya. Ọ bụghị iwu na onye ọbụla ka na-asụ Igbo izugbe. Daalụ nna. Ebe ọbụla isi sụba asụsụ ebe isi kụzielu nwa gị asụsụ ebe isi mana abịazịa ebe anyị gbakọrọ ọnụ dịka ọha na eze ebe anyị gwara ọgwa ọ ga-adị mma ka onye ọbụla sụọ nke onye ibie ga-aghọta. Anyị bịakwana ihe anyị ga-ede ede n'akwụkwọ anyị ga-ede nke izugbe ya bụ ụdị nke a na-ekwu maka a na-akụzi nke onye ọbụla ga-aghọta. Ya bụ ịnọrọ ebe ndị na-aghọta ihe ị na-asụ olu ndị gị na-asụ dị sụọ olu ndị onweghị ihe dị njọ na ya mana anyị debe edebe ka anyị dee ezigbo izugbe. Ịkọwapụtago ihe niile ya bụ na ndị mmadụ aghọtago anyị agaghị na-enwe nsogbu maka ihe gbasara asụsụ Igbo. Daalụ onye ukwu omenka. Nke ọzọ bụ